Otu si Nkerehi community na kansụl ime obodo Orumba South akpọ ganegane megide etu esi wee na-akpa nkata ịgbanwe aha obodo ahụ zabazia ụmụchukwu na-akpọtụrụ ndị eji okwu ha agba izu na ndị ọnneru n'okwu na ndị isi otu obodo ahụ. Kenechukwu Chukwudi wetara anyị akụkọ gbasara ya bụ ịkpọ ganegane ka o si gaa. Ndị bịara njem iwe ahụ bụ ndị gara ije ruo na Gọọmenti House nke dị n'Awka, nke ha ji ihe ngosipụta dị iche iche ikwupụta iwe ha maka ihe na-eme n'obodo ha, nke na-alụtụ aka na ha na-akpọku gọọmenti ka ha gbatara ha ọsọ maka ihe na-emenụ. Na oge ọ na-ekwu okwu n'aha ndị bịara njem iwe ahụ, onye bụ Secretary General nke Nkerehi Progressive Union, Maazị Joseph Anulobi, kwuru na obodo ahụ bụ nke agbanwere aha ha na emere ka ndị mmadụ mara ma mekwe ka ndị okwu na-elu n'ọnụ mara n'ahọ 2007. O kwuru na otu onye nyere ndị mmadụ ikike ha gaa obodo ahụ gburugburu ga-etinye ihe ga-egosipụta na ha agbanwego aha na-enwere onye ha gwa, tinyekwere okwu dị na ụlọ ikpe maka ya. N'otu ntụziaka ahụ, onye ọzọ kwukwara okwu na oge njem iwe ahụ bụ Barrister Basi Ugwuike, onye si obodo ahụ, kwuru na mgbanwe ahụ bụ ihe ekwesịrị ekwesị maka aha na-egosi ebe onye si yana ihe wetere maka obodo ahụ. O kwusikwara ike na ihe niile gbasara okwu ahụ dị n'ụlọ ikpe bụ nke ekwesị imepụta dịka o si dị, nke ga-eme ka nsogbu ahụ bụrụ ihe a ga-edozi na ụzọ kwesịrị ekwesị. Ọ kpọkwara gọọmenti itinye anya na nsogbu ahụ ka ha nwee njikere ịfụ na ọ bịara na njedebe. Otu onye gwara ha okwu na oge njem iwe ahụ bụ Maazị Kinsili Nkume kenere ha dịka ha si wee bịa njem ikwupụta obi ha ma kwukwa na ihe ha ji wee bịa bụ nke ga-eru aka na-achị steeti ntị. Site n'Awka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.